Otu agwụ jikọrọ nwunye ndị uwe ojii n'ala anyị bụ Naijiria, ngalaba ha nke Anambra Steeti bụ POWA n'aha mkpirisi bekee, amalitego ịchịkọba ọgbakọ ọzụzụ ga-ewe izuụka 2 nke gbadoro ụkwụ n'ime ka ndị otu ha dum mụsịa ọrụ aka dịgasị iche iche ga-eme ka ha kwụrụ onwe ha. Ndị otu a karịrị 100 n'ọnụọgụ bụ ndị nke ga-erite erere na ya bụ amụma, bụ nke a na-achịkọba n'isi ụlọ ọrụ ndị uwe ojii na steeti a dị n'Amawbịa, ebe Chibụzọ Obidike ga-esi kọchapụrụ gị akụkọ a. Okwu ya n'oge a na-agbape mmemme ọzụzụ nakwa nkwado, onye kọmishọna na-ahụ maka ndị uwe ojii na Anambra Steeti bụ Maazị Aderemi Adeoye kwere nkwa na ndị kọmandị nke steeti a ga na-akwado ndị otu ahụ, ma nọzikwara ebe ahụ wee kwupụta ego one a ga-enye mmadụ ịtọ kachasị wee mee ọfụma n'ọzụzụ ahụ, ma kwukwezie na ọ ga-enye ọkpụrụkpụ ego ọzọ nyegakwara mmadụ ịtọ bụ n'oge o ruru n'ọnwa 6 ndị afụrụ na-eme ọfụma na azụmahịa ha. Maazị Adeoye nọkwazịrị ebe ahụ wee kwuo na mmemme ọzụzụ ahụ bụ nke na-aga n'anya ya, ma dọzikwa ndị ahụ a na-azụ ka ha tinye uchu ma mụta ihe a na-akụziri ha, bụ nke o kwuru na ọ ga-abara ha uru n'ụwa. Ọ nọkwazịrị ebe ahụ kwee nkwa na ndị kọmandị ya nakwa ndị POWA ga-ejikọ aka ọnụ iji wube amụma a ga na-eji agbazinye ego iji wee nyere ọtụtụ ndị mmadụ aka n'azụmahịa ha. Ka ọ na-agwa ha okwu nnabata, onye chairperson nke otu ahụ bụ Oriakụ Bolanle Adeoye kwuru na ịmụ ọrụ aka ahụ bụ nke ga-abara ndị otu ha uru ma wetụzikwa ihe ịcha aka mgba banyere ihe ọchụchọ ego. Oriakụ Adeoye, bụ onye bụkwa nwunye onye kọmishọna na-ahụ maka ndị uwe ojii na Anambra Steeti, nọkwazịrị ebe ahụ wee kọwapụta na ọzụzụ ahụ bụ nke dabara na amụma atọ bụ nke onyeisi ndị POWA bụ Oriakụ Elizabeth Egbetokum ji, bụ nke ọ gụpụtara dịka agụmakwụkwọ, ahụike nakwazi ezi ndụ. Ọ nọkwara ebe ahụ wee kwuo na otu ahụ bụ nke ga-ejikọ aka ọnụ nyegara ndị ọrụ nnọrọ onwe iji wee mee ka amụma ahụ bụrụ nke ga-abara ndị otu ha n'uru, bụ nke o kwukwazịrị na ọtụtụ n'ime ha bụ ndị ji ụmụazị ma nwekweziere ndị ha na-azụ azụ. Otu onye na ndị na-azụ ndị ahụ bụ Maazị Charles Okwuosa mere ka kọmandị ahụ mata na mgbe ọzụzụ a ga-abịa n'isi njedebe, na ndị otu POWA bụ ndị a ga-azụpụtakwa ka ha wee zụọ ndị ọzọ, ma gwazikwa ndị ahụ a na-azụ ka ha tinye uchu ha n'ihe ọmụmụ ha ka ego a kwụrụ ghara ịna n'iyi.